Kanje funebo. Na mbiko jibia o. Ana asukwa. Anu ma bia. Igbo ndị ọma njem ọnụ. Asịkwa m nke onye chi ya zelo. Onye mụ na ya na-abụ na tata bụ nwaanyị ụmụ ojii. Ọ fịọkatala ozo na Facebook, fịọkata ozo na Instagram. Nsị ọ gịnị bụ dị ihe nke a? Na ọ nwekwa ka ọ dị na ọ na-afịa ozo na Facebook, na-afịa ozo na Instagram, mana ọfịọrọ afịa ozo real life. Ọ nwa ya ka mụ na ya na-abụ se vidio afọ. Abịa m ka ha appreciate ya. Mana ụmụ ihe menụ enye m ego, ọkwela ana m ego. Mụ na ya sebu vidio, first video. So oluo na second video, nsesia ya nye ya 50,000. Ọjụ na ọma nwekwu ya. Si na ọ bụkwa na ọma na mbuzi osi na ọkala ịna m ego na nke izi. Ọbebe akwa. O nwere onye n'ime fa mụ na fa kwela ana the money. Na-ekwe ose ka ọ na-ele. Ọ sị m na ọmalụ na nna ya ndị mmadụ aka. Ịmagodo aka anyị tel. Nyoya ani ojivi nka yetinye video ebe ọ na-ebe akwa. Nsi na ona ofio katala ozo. Kafara ka nwaanyị ndị nke ọzọ. So nsi ka ihe mmemeli ya. Ndị fast celebrate ka gị. Onye ọbụla abịa site nwaanyị ụmụ oji. Okay, ọ na-ejidike ebe ị na-afụ ụzọ. Ndị fans kere katala gị na-ekene gị. So, ọdịrọ please. Ọdịrọ isi. Ọ bụrụ na m nwekwa, mma azọ elekwu ya, aya na-eme. Ọ bụrụ na m nwe, Chukwu ma nnọọ na nne-eme, ihe nnenecha m eme appreciate nọ na m ejirọ. Amabụrụ mbọsị izizi ọ bịara ime ihe ajọ ọsụsụ m bịa mee, bịa mesịa. Onye anyị ego mmanya. Nwa m wee pinye nọmba ya. Mgbe kirikọtasị Chineke o na mma agbakwa nke anyị nyere ume na mma agbụ ya. Na ọ bụkwa na m nwere mma enye tinye ka ya ihe ọ na-eme dị m mma. Obere nwa dị otu a wee were onwe ya wee na-achụrụ ndị mmadụ aja. Ndị mmadụ na-erichakwa mana ya nwasị mba ka ọ na-enye ndị ya. Otu o si wee mee ya mmaji tụrụ mmaji. Nke ọ bụla ị chọrọ m na-enye gị ya. Ka anyị jebe obodo ebe eje so asị m na ọka appreciate ya mata biele. Video ahụ efula ise edekwu ede. Onwekwu ihe emeli eme. Edeli ede. I just buy camera esebe video maka ebelieve lom na video edele ede. Ọ ya ma ọbịa ka spirit si see ya. Ịghọtago? So oh yeah, and that's Kumukanna not a Kailu 1.5 million followers on Facebook. Once you know about Kanya, we celebrate here with Esbote Gundibo. I only got 1 million followers on Facebook. So see now I celebrate here 1.5 about 1.5 original. The channel good now here one pompori la pompori la pompori. Hey Jesus.
ọkwazi alụ na nwunye elie na ndụ ihe nna ya Chukwu bụ ka m wego ebe m ga-ebi n'ụwa n'ọkụ ledo ụfọdụ okpere ọbụba ụfọdụ zara n'ụwa bije ndidi ụfọdụ echeghị echebe okpere ọbụba ịbazi sara ike n'obi na ahụ nwangwere ejela ije n'ọgba n'ọsọ ịbazi sara ike n'obi na ahụ nwangwere ejela ije n'ọgba n'ọsọ onye atụla n'ilo n'elu ụwa ka nkwuo okwu oji onye na-anị mana ojikwa onwe ya onye gbochila m ọnụ n'elu ụwa ka nkwuo obi m maka nchake nọ n'ụwa bele elele elele mparụsi elele elele mparụsi it can only get better. Oh, as I'm not can appreciate everyone. Man, the support on even in that from major power for man, they never. So, Amaram Kunuyama, how I felt. Also, Ibo. Quand je sais que mes coups n'y a pum pum, tu n'as pas aujourd'hui vous le voilà. On va aller le coup. So as I'm not, shout out to all of Zeus family. I don't have a fans, I have a family. On a will see follow check go 1.5 million organic. I call million. Ebonyo solu only Jekaba Logelu. I get look at 2 million followers. So as I'm not, can just celebrate that with 1 million. So it can only get better. On when you wear one defense him, you were able to not at the Kunu number. When we this knowledge, where's the one where people not to Taneri? Now, wherever they make us in Manu Semba. No one in the even a city, no one in Anoya, almost a car in your house. You do, yeah, Togide. Short to do anyway. Oh, no, risky. You went up, you come and give us. Oh, you know why you talk about Ejima. So, I'm going to talk in our phone and our video. Drop a comment. You want to go? Or do a quiz? I just buy camera. Say, thank you. Now, shop, yeah. They got to shop for 50,000 or just for the love of Lord. Okay, I call my mother. So, I don't know. I'm not even video. Oh, so, ça va pour. Yeah, go get it. I want to understand. So. I am a human crowd. So you know, there's a position in the bonding course. So all of Zeus family be able to hear. See the blue rice. Oh, Papa can put on one daily case.